Ndị be anyị mekene nụ keka unu mee abụ m narrated onye ọbụla apụtazikwa taa ọ nwekwa ife anyị si na a ga-eneba anya na ya ọnwa ife anyị si na a ga-eneba anya na ya maka na o nwechara okwu na-abụ ọ pụtara na efu ndị Igbo n'etiti anyị esemokwu abata iwu abata ifugo ọnwa okwu a na-ekwusị na ọ nwere ndị be anyị n'etiti anyị jelu ka a nụsịrị anya a wee jee wee gbanwesie afa dia community afọ obodo fa a wee jesia wee gbanwesie afa wee tinye arụ ndị Ikwerre ụmụ nwanne anyị bụ ndị mere nke a nọọ ife a na-ekwu n'ọnụ nọọ ihe mere eme ka a nụsịrị anya ifugo a wee si na a ga-ekwu maka ya maka na ọ bụrụ ka ndị mmadụ si eche bụ ka o si wee mee a na-adị ekwu ya n'ịmago na-atụ aka na-adụ ndị Ikwerre n'ọnụ sị ka unu ji wee tinye arụ n'afọ unu wee gbanwesie afọ unu ifugo so ife anyị chọ ineba anya bụ okwu anwụ ka anyị malụ exactly ife menụ ka anyị malụ ka o si wee mee nke bụ eziokwu ka esemokwu na maka na ọ bụrụ dịka m si wee kwuo ọ bụrụ ka anyị si echie ọ bụrụ ka anyị si ekwu ya na-adụfe aka n'ọnụ bụ ka o si wee mee nke bụ eziokwu onye mara eziokwu ya kwuo ifugo so na nke mgbe a ga-ekwu maka ya bụ sị okwu gbasara ịgbanwe afọ obodo ka a nụsara anya okwu abụrụ so na Rivers steeti ka ọ mere nke bụ eziokwu ọ bụrụ so na Rivers steeti ka ọ mere ife nji ekwu ihe a bụ maka na mgbe a nụsara anya ọ bụrụ ka o si wee dị kịta bụ ka o si wee dị na mbụ na 1970 ka a nụsara anya ka a nụsara anya o nwee ihe bụ na ndị Igbo na-akpachapụ ndị Igbo debe n'akụkụ o nwee bụ na ka a nụsara anya na ya abụọzi mmadụ n'anya ndị Nigeria. Rivers steeti a actually bụ na-ekepụta ya nye ndị Ijaw n'aka si na steeti a bụ steeti unu. Rivers steeti taa abụrụ ka o si wee dị na mbụ ndị upland etinyesi bụ ndị Ikwerre ndị Ọgba na ndị Ekpeye ha ịtọ a ka etinye sọsọ ndị upland ifugo enwecha ọda Igbo people na Rivers steeti mgbe ahụ bụ ndị Ọkịrịka Igbo nọkwu na Kalabari nọkwu na Ụbani ndị Igbo nọ ebe ahụ ana ndị ahụ ka a nụsara anya these people na-agwa gị maka ya chenjicha afa ha ma afọ obodo ma afafa na-aza aza ife ji wee merie ya bụ ahụfụ na mmegbu bịa dị too much afọ a na-anọ afọ Igbo ka ị na-aza akpachapụ gị ife etosi inye gị hapụ inye gị ndị mmadụ na-anwụsịsị agụụ na-egbu pepụl so ife a mere eme nke wee eziokwu mana ọ bụrụ ka anyị si edebe ya ịga ebe a na-akpọ Ụbani Bonny Island ịga ebe a na-akpọ Kalabari ndị mmadụ amaghị na Igbo juru eju na Kalabari famarọ but ife m ya bụ maka na onye fụlụ kịta na efu na ọ na-aza afọ Ijaw mana onye asị ya sụọ asụsụ fa Igbo ka ọ ga-asụ amamighọta na akọọlị ijecha na Rivers steeti a ndị riverine na niile inwe ike na-afụ mmadụ a na-aza afọ Ijaw but isi ya kwuo okwu n'asụsụ ya Igbo ka ọ ga-asụlụ gị maka na Igbo bụ asụsụ ya onye Igbo ka ọ bụ mana ndị a niile gbanwesị afa ha ka a nụsịrị anya ndị na-agwa bụ ndị riverine kịta nke ekwu maka ndị Ikwerre ndị riverine datịtị ndị Kalabari bụ ndị Igbo fanọsi ya ndị mmadụ amaghị na Kalabari anyị na-anụ maka ya bụ almost 50-50 ndị Ijaw na ndị Igbo ekele ya 50-50 ndị mmadụ amarọ ndị anyị na-afụ na-asị nọ ndị Ijaw dị ọkwọ ndị Igbo ha na-asụcha Igbo ha nche niile na-asụcha Igbo onye na-abụrụ Igbo aga na-asụ Igbo ọ ga-hapụ asụsụ nke ya sụba Igbo ọ da eme it doesn't happen anywhere efugo so ndị mmadụ amụrụ na aga na Kalabari na Igbo juru eju ịga na Ọkịrịka 9 communities Ọkịrịka ị na-anụ maka ya nọ ndị Ijaw dị ya 9 communities ka ọ dị ndị mmadụ amarụ na 4 ma 5 n'ime 9 ahụ bụ ndị Igbo iwefu ka ihe si adị n'ime those 4 to 5 communities bụ ndị Igbo ebe a ka a na-enweta eze Ọkịrịka ndị a na-akpa amanya na bụ eze fa bụ n'ime those Igbo communities ka ha si apụta ọ ka iwe na-afụ na ife niile bịa tọọnụọ ka a nụsara anya ifugo taa onye bụ amanya na-abụ bụ na onye Igbo ka ọ bụ ịjụọ ya ọsị gị na onye Ijaw ka ọ bụ ọ mere eme ịga na Ụbani ofu ihe ifu ndị mmadụ ka a na-aza afọ Ijaw sopụrụ ihe taminotoye famarụ ihe ọ pụtalụ na Ijaw ịjụọ fasi na afọ ihe na-aza ka ihe omi na ọ mara ya o mere eme so ife na-achọ ịkọwa bụ si ndị mmadụ gbanwesị afa ha gbanwesị afọ obodo fa na ahụfụ na mmegbu anọ na-emegbu fa mgbe ha ji wee gbanwesị afa ahụ
ifugo. And even na-achọ ikwu ọzọ bụ na ọ bụrụ sọ na Rivers State ka o melụ round the whole state ebe a na-enweta ndị Igbo. Ọ bụ na ị na-echeta ọnwụ one actress a na-akpọ Stella Damasus today, o si na Igbo ndị Delta steeti. O kwulia na interview si na afa dia family bụ Ojukwu ka fa na-aza Ojukwu, mana ka a nụsịrị anya and during the war fa gbanwee afa ahụ, gbanwee ya ozugbo, wepụ ya. Maka ebe ị batara na Nigeria si na afa gị bụ Stella Ojukwu, onye ọbụla erenie a ga-asị okwu nọkwa na nwanne ọdịmegwu dị ya. Ama m ọtụ ị na-ekwu ma na-akpachapụfa wee sị mba n'ozuo wee wepụ Ojukwu ahụ zawa Damasus. Emelia ịmọgwụ due to mmegbu ha wepịa. O kwulie openly ifugo. Ijekwe na some communities a na-enweta na Calabar today. Calabar ka a nụsara anya Calabar ife ọ na-aza bụ Southeastern State. Calabar na Akwa Ibom na mbụ ifefa na-akpọfa bụ gịnị Southeastern State. O nwecha ndị Igbo awanyere wee tinye na steeti ahụ. Ndị Igbo nọcha na steeti ahụ gbanwesi afa ha. Ndị be anyị amarọ ndị Igbo a na-enweta na Calabar na Akwa Ibom mee gịnị, ha gbanwesi afa ha maka mmegbu. Ndị mmadụ amara na ọnwụ ofu obodo a na-akpọ Ebiriba na Cross River na mbụ afa ha bụ gịnị Ebiriba, mana fa pụtalụ ka a nụsịrị anya ndị ịmago ndị Ibibiofa na ndị Anangva na-enyefa nsogbu maka afọ Igbo fa na-aza Ebiriba, ha wee gbanwee ya. Ndị mmadụ amara o mere eme obodo a ka dị wee ruo today, ha gbanwee ya, gbanwee Ebiriba fa na-aza zawazia Ebijakara. Ndị malụ Cross River steeti ọfụma ga-ama ndị so obodo m na-akpọ afa Ebijakara. Fanwa akọli ọ bụrụ mụa na-agwa gị na ọ melụ fa report si na ife melụ ụnụ na anọ na-enyefa nsogbu na-emegbufa wepụ Ebiriba fa na-aza zawazia Ebijakara. So o mere eme Igbogo na Kogi steeti ebe nwere ndị Igbo na Kogi steeti ka a nụsịrị anya eme gịnị, agbanwesị afọ obodo ahụ. Ndị na-aza afọ Igbo zawazi afọ Igala. Ivan na-ekwu bụ ma afa ha personally ma afọ obodo agbanwesị ya ka a nụsịrị anya. O mere eme jee jụọ ese na o mere eme jee chọpụta. So onye iji wee gosi gị na ọ bụrụ sọ ndị Ikwerre bụ fa agbanwesị afa ha, mana na ọnwa ife ọzọ a ga-ekwu maka okwu ahụ. Okwu a na-asị na ebe edelu ụmụ itinye arọ bụrụ Rumu. So therefore na a na-achọ ịgbanwe ya kọyali dịka Igbo. Eziokwu m ga-agwa kịta bụ sị ọ bụrụ ka isi eche maka na n'etiti ndị Ikwerre bụ ndị Igbo ka m gwa gị nke bụ eziokwu. Ifu afọ ahụ Rumu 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 afọ ahụ bụ olumba, ọ bụrụ ife afọm ka m gwazie nke bụ eziokwu. Afọ ahụ bụ olumba ka ọ bụ. Ifu ebe edelu Rumu asịzina na mmadụ fọm ya na o ji etinye arụ na ọ bụrụ arụ etụsiri edere, ọ bụrụ eziokwu olumba fadị ya ahụ. Gaa n'ebe a na-akpọ Emowa local government area, ị na-achọ ndị Ikwerre for local government ka ị ga-enwetafa na Rivers State. Ịnwetafa na Emowa ijekwa Ikwerre local government ịfụ ha ebe ahụ. Ijekwa Obio stroke Akpọ local government ịfụ ha ebe ahụ. Ị ga-Port local government ịfụ ha ebe ahụ. Ndị na-asụ Rumu olumbafa Rumu bụ Emowa local government area. Jee jụọ ese asụsụ fa bụ gịnị, Rumu ka fa na-asụ, ọ bụrụ ife afọm. Anyị iji wee gosi gị na ọ bụrụ akụkọ ifo ka m na-akọlụ gị. N'anya na skrin gị kịta ị ga-afụ akwụkwọ ntinyelụ. Akwụkwọ anyị na-afụ kịta na akwụkwọ a bụ 1920s ka edeli ya. Ife ị na-afụ na 1920s ka edeli ya. Ọ bụ na ị ga-agụnwu ife edele ebe ahụ, ị ga-afụ ofu afọ obodo Emowa edele ebe a. Ife akpọli ya Rumuji. Ifuga afọ Rumuji, afọ anyị na-afụ bụ Rumuji. Ọ dị na Emowa local government area ruo today mụ na gị na-ekwu. Akwụkwọ a bụ na gịnị ka edeli ya 1920s kemgbe a nụtara anya 1970s. Ifugo na the space here bụ 50 years. Mgbe edela akwụkwọ a enwebeghị ihe dịka Emowa local government or anything. Ife a bụ nnọọ afọ obodo fa ka fa si wee kpọọ ya mgbe ahụ 1920s Rumuji. Ọ ka fa si asụ dịka na ịpụta efu ndị Igbo na-akpọ ịchọ ikwu face n'Igbo kịta na isi ihu ma iru ma ihu. Ịga n'etiti ndị Rumuji a ifefa na-akpọ ya bụ ruhu. So ọ ka ị wee ghọtasị n'olumba dị ya. Ife ị na-akpọ isi maọbụ ishi fawa na-akpọ ya rishi. Arụ banyefa n'asụsụ ọfụma. Arụ fa na-ekwu okwu arụ na banyefa n'asụsụ.
olumba dị ya, ọ bụrụ ife afọm afọm. Akpalizina mmadụ ifu ebe edelu rumu isi ei na ndị a na-emebi Igbo, ọ bụrụ ka Igbo si wee dị nọọ ụmụ ekwuzini ya, ife a na-ebute esemokwu. Olumba dị ya, mmadụ si gị gbanwee olumba gị, gị nwa ama nkwete, so ekwuzini ya. Asị gị gbanwee olumba gị, ịma nkwete for anything, ị ga-asị onye a isi adịrị ya mma. So ifu ebe edelu rumu asịzina na ihe a bụ ife afọm. Rumu bụ Igbo, olumba mmadụ dị ya, dịka isi asụ ihu fawa na-asụ ruhu. Ifugo, ghọta nwanne gị ka ya ghọta gị ka esomokwu wee na. So n'ife a bụ na emowa local gọọmenti ịga atụdị ị ga-achọpụta na otu a si akọwali bụ ka o si wee dị. Ife na-akọwa gị kịta na bụ ka o si wee dị kpam, ọ bụghị dị na asa. Kama n'ife ọzọ m ga-etinye bụ nke melụ na Port Harcourt, na nke a dị iche, okwu adịgo dị iche. Ife m na-akọwa kịta bụ si na rumu ahụ abụrụ ife afọm na olumba mmadụ dị ya. So na nke bụ eziokwu bụ na rumu bụ Igbo, olumba mmadụ dị ya. Nke bụkwa eziokwu bụrụ na afọ etinyecha arụ na ya na Port Harcourt, na okwu a bụ okwu dị iche. Ifugo, onwe ndị na-asụ ụmụ, onwe ndị na-asụ ọmụ, nwee ndị na-asụ rumu, ha ncha niile asụsụ Igbo. Igbo erika. So ife a na-ekwu bụ ka anyị wee ghọta onwe anyị, wee malụ na ife abụrụ ife afọm. Biko nụ, ọnwụ eziokwu na agbanwesị afọ obodo ka a nụsara anya, mmegbu bịa dị too much, mmegbu. Ifugo, mana ịfụzi ya taa ijili a na-akpali nwanne gị, ọ dịrọ mma, ọ na-ebute esemokwu. Biko kwụsịnị ya. So o nwere ike apọsụọ vidiyo ebe a, ebi na ndị vidiyo a ga-eme akọwakwa some other things gbasara ife a na ife ndị Ijo mesịrị na Rivers State. N'ọfa nwere Rivers State ka a nụsịrị anya, ọ ndị Ijo na ndị Ogoni, aka ndị Ikwerre anọrọ n'ọkwa chaa lele mgbe ahụ anọ na-akpachapụfa n'ime ọfịa ka ha bicha. Ifugo, so ka anyị ghọta onwe anyị ọfụma. Daalụnụ.